Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, one more boy face than Ugochi to be an orifte, one before my kachuko. Abumoni sin to Aja Ugochi to brother and temple. And then I buy for family, because all more the teacher. Abukazmoni sin to Aja than a restoration evangelical mission, Bronian Basozo Dranibo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. No bachita no gawan case you. Issue why you will what you should know about Afa for marriage. Pay attention. Obone kabo onye kadi young. Yes, nwoke maọbụ nwanyị. Mana ị na-achọ ịnụ nwanyị. Bịa nso. Pay attention. Onwe onye ọbụla ịma na-achọ nwanyị. Na-achọ ka ọ gbaa afa. Tag the person. Ihe na-achọ ịkọwala gị bụ ihe ị kwesịrị ịgba gbasara afa for marriage. Say na afa ị na-agba for marriage does not guarantee na marriage ị na-anụ ya adị successful. Genti. Or does not guarantee na marriage ị na-eje na adị successful. Lee ihe afa na-agwa gị. Ife afa kwesịrị ịgwa gị mana ọtụtụ ndị mmadụ aghọtara how things work. Yes. Maria mmadụ na mmadụ human being is unpredictable. And one thing that is constant is change. Enwere ihe a na-akpọ environmental factor. Enwere so many factors nwere ike ime ka mmadụ gbanwee site n'ụzọ esi Maria. Site n'ụdị mmadụ ọ na-eme gịnị ọ na-eso. Friends ọ na-ekip. Turn over underrate social media influence. So onye dịgodu good taa nwere ike ịdị bad tomorrow. Ndị Igbo na-atụ si na nne ewu na-ata abalị. Nwa ya na-ene ya anya n'ọnụ. Meaning that your wife anwa dị good today nwere ike ịdị bad tomorrow based on ndị ọ na-ekip as friends. Ihe afa kwesịrị ịgwa gị na ọ bụrụ na ịma how things work bụ ịjụ spiritual compatibility. Yes, spiritual compatibility bụ ihe dị mkpa ị kwesịrị ịjụ. Ihe so gị maka na mgbe ị na-anụ nwaanyị ị na-anụrụ ezumezu mmụọ so nwaanyị ahụ. Mgbe ị na-anụ di ị na-anụrụ ezumezu mmụọ so because na ezumezu gị na ezumezu nwaanyị ma ọ bụ di na-anụ kwesịrị ịbụ one ka wee nwee harmony. Mana ọ bụrụ na forces so gị na forces onye anwa does not agree, a ga na-enwe problem. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ihe dị mkpa ihe afa ya agụ gị bụ na onye a bụ onye ọgbanje. Gị nwa bụ onye ọgbanje. And na ọgbanje ya na ọgbanje gị daba na ọ ga-adabara ụlọ. Na family na-eje na ya. Na family ahụ family nwere ọnwụ ike. Mana family ụlọ family nwere ogologo ndụ. Ụmụ ihe ndị a the spiritual angle ọ bụrụ character. Afa enwere ike predict gị etu mmadụ nwere ike isi mee na next 2, 3, 4, 5 years. Even you mụtara nwatakịrị ị nwere ike predict etu nwa ga-esi wee dị na next 2, 3, 4, 5 years, 10 years to come. Agwa na eme mgbanwe. Nyewa bụ isiokwu anyị dibịa. Ị ga-ezi pay attention, you will learn a lot from this nkuzi today. Yes. Now, before we dive into today's lecture, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla aja anyị dị n'igwe ka na-aga n'iru ka nwere ike isonyere anyị. Distance abụrụ ebara all over the world. Anyị malitere ịchụ aja anyị dị n'igwe ihe karịgoro 3 years. We have massive testimonies. Yes. So ọ bụrụ na ị dị interested, ihe ị ga-emewu chat m na WhatsApp forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta. Na-achụ aja na-aga ọfọ n'isi ganye n'ọnwa agwụ. N'isi ụtụtụ ejegori na temple chụọ aja n'isi ndị friends anyị, the friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecratory Group. Etu a ka anyị ga-esi megide the last day of the month anyị jee na mmiri jee kpee iloma na ha. Then bịa na temple chụọ aja to entities of powers jee n'ebe nchụ aja gbuo ebulu mee saraka jee kee ndị amụsụ nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Etu a ka anyị si eme ya. So ọ bụrụ na dị interested ihe ga-eme chat na WhatsApp forward ya token donation to the account number. Now ihe ndị ọzọ anyị agwazi gị nke ikpeazụ bụ ọ bụrụ na ịbụ child of the temple mana ị nwewuru ike wee sonye na our special festival ị ka nwekwara ike ime nke a bido kịta wee luo this year agwụ because na annual festival. Yes. WhatsApp number ya enweta bụ 08057837672 or 08138243871. Number akpọrọ dị na screen gị. Now let's dive into today's lecture. Gịnị ka na-ekwu maka nkụzi ama eto ogologo mana pay attention, you learn a lot. What I can tell you maka nwa na-asị ka ijefu ya prophet ma ọ prophetess ma ọ bụ ka ijefu dibịa nka ma ọ bụ dibịa nke ọzọ ma ọ spiritualist nka ma ọ ya fada nka n'ọka ọ gwa gị ka ọ prophesize ala gị ma onye a na-achọ ịnụ gị na ọ ga-adaba n'ụlọ. Achọrọ nke ma one thing.
one thing chọrọ ka ime ka mmalụ bụ na character mmadụ na-agbanwe. Human being is unpredictable. Ka mmalụ that. Chukwu okike pụrụ ime ihe niile ka m werugoro story ahụ ịma alegịrị ka story ahụ dị na Bible wee marụ that. Chukwu okike pụrụ ime ihe niile ekele Adam na Eve ọkwa eziokwu according to that story in the Bible. Then wee gwa ha tara mkpụrụ isi a mana ha mesịara mee uche ha. Does it mean na Chukwu okike na kere ha ka ha daa? No. Mana human being dị unpredictable. And then a human being the freedom of choice, freedom of expression. So all the possible that human being might be distracted by one thing or the other. If Adam and Eve, that story in the Bible, Eve was distracted and she succumbed to it. So in the same way, working in another can still be influenced by friends and or whoever the person that I keep with. You know, so I can tell you never go to them mother prophesied, even na prophetic ministrations, na prophecy, and they have a na dina wunye ga adabara. Man at the end of the day, ha basa. So ụfọdụ ndị mmadụ na-eme expect something adro necessary because na how things work. Yes, ejuomu whether more the good ma mmadụ get prophetic ministration more wafa more prophecy ịma ma anụmdi na nwunye ya na onye dị etu ya adaba. Yes, mana o kwesịrị ka ịmarụ the angle dị necessary. The angle dị necessary bụ mmụọ na-eso onye a na mụ na ya are the compatible spiritual wise. Otu mmụọ ya na-eso na otu mmụọ mụ na ha so ha can they work as a harmony? In harmony, can they do that? If they can do that, that is what's important thing. Then cause of character should be learned. That one. Magana Chukwu okike chalo Lucifer. Mecha Lucifer da. Because Lucifer was a choice either to be a manipulator or not. Kere maka Samson bụ onye agwalolo ezitere ka ọ bịa sọpụta ndị mmadụ. But eventually Samson mere uche aka ya wee daa. So human being is unpredictable. Ịma maka onye a na-akpọ Judas the Iscariot. Mechara mana Jizọs onye họpụtara ya. O mechakwara wuru akpịrị ego lee ya. Gịnị ka na-ekwu maka ya? Human being is unpredictable. Nwaanyị ịnụrụ tata nwere ike ịdị unpredictable. Nwoke ịnụrụ nwere ike ịdị unpredictable. Nwoke adị aṅụbụ mmanya abụrụ edronka nwere ike because of ihe merie obido nwa mmanya sebe siga. Even nwa Igbo nwa mkpụrụ mmiri nwere idea. Nwaanyị ịnụbụrụ dịka asị na ọbụ nwaanyị ka dịka chi si eke na ọka bụ virgin nwere ike ịnụchakwa emecha ọgba n'ilo. Enwere so many things nwere ike ịkọsi ya. O nwere ike ịhụ friends. Nwaanyị ịnụtabụrụ ọ dị quiet nwere ike otu ụbọchị ndị mmadụ asị ya gịnị na ọ na-agba nkịrị too much ya fight ya die. Influence. Ụfọdụ nwere ike iji na-eso na social media na-eso ndị a na-akpọ feminism. Ndị gịnị onye ụdị nwa. Ịghọtara ya? Eduhie ya ụzọ. So afọ nwere ike ịgwa gị etu mmadụ ga-esi wee end na ndụ ya maka na enyere mmadụ freedom and the change is constant. Mmadụ ọbụla ịma nwere ike ichenji echi. So ka ị ghara ije na-ajụ ihe ị nidiri ime bụ ịmụ onye a ọ dị temperamental. That is ihe kwesịrị ịma bụ o nwere ihe a na-akpọ spiritual number. O nwere ihe a na-akpọ spiritual number. Ụfọdụ na-akpọkwa nke na-akpọ zodiac sign. Yes, nwekwa ihe a na-akpọ all the other cardinal elements. Ị kwesịrị ịma na onye dị etu a nwere ike ịrapọ well spiritual wise. Eneghị anya na gị na onye a si n'ofu realms or kingdoms in the spiritual realm. All the possibility na unu ga na-aghọta onwe unu based on inner maturity of both of you. Enwekwara ndị bụ na spiritual compatibility ha na ndị a onye a nwere ike ịmachi onye a based on onye bụ onye si bi ụwa na iyi ụwa mmadụ. So ihe niile aka ọ ga-abụ ijekwute onye dị spiritually talented onwe ike wee n'anya wee mara suitability gbasara ihe so onye a na ihe so onye a. Check the spiritual number. Then check the characteristics. Yes. Characteristics of this particular spiritual number and characteristics of the other particular spiritual number.
man on aga match ka nwere onwe mmadụ. I'm Sagittarius, bụrụ spiritual number 7. Then bụrụ introvert. So the way I'm structured from childhood, I'm a type that normally like staying quiet, maybe meditation. I can even stay indoors. If you are bringing all I need for my spiritual work, I can stay a whole year without even stepping out of my gate. And I will be happy and fulfilled. That is me. As long as He may allow to be practicing my spirituality, attending to people in need, I can stay out of social gathering, social function, as in attending outside things. Yes, not attending any social gathering and whatever, not going to shopping and everything, one whole year. I can do that because of my type of person. You should not attend social gathering, going to ShopRite and rest of them for a whole 6 months. So ihe ọpụta abụ na ọ bụrụ na gị nwa na onwe gị bụ onye eto ambụ introvert, bụrụ spiritual number 7, bụrụ Sagittarius, enwego other spiritual numbers they compatible to me. And the other that the person go somebody na like every Sunday go for the ShopRite, go and the extrovert, go party, go dance, dance here for me. It will not work because onye nwa mụ na ya nọrọ ga-adị boring because the way nji anọ n'ụlọ dị very happy. Nyanwa ama anọ like that, dị very happy. Therefore, if you have seen that the marriage will be done over kelek, o nwere ihe betara ya, nwere ihe afa nwere ike ime na nka. Ihe dị mkpa bụ spiritually, mara na spiritually ebe onye abụ onye otu na onye abụ onye mmiri, ma onye anwa anyanwụ, ndị nye otu ya na ndị otu onye ha ga-anọwu in peace and they agree to work in harmony for the betterment of the two people involved. Ihe abụ ihe afa ya alụ, ihe prophecy ya alụ, inene the spiritual angle. But whether na nwoke ara gị na ebiri character ya, ọ bụ nwoke na-eti nwaanyị ihe, ọ bụ nwoke a na-eti nwaanyị ihe, ndị otu ma anara m eti mmeji nkịtị gbagbu. That is me. That is me. Enwere m ike iti no matter what, kama but so na o juru m asị m I'm done. But abụrụ m ebita, mana o nwere ndị bụ bitin ikwu tipo my God n'anya. Onye ọbụla nwere ka o si eri ya nke ya. Mana ana m achọ ịgwa gị na omume ọnwụ na mmadụ na-eme na ndụ a nwere onye suturu ya. O nwere nwoke adị alike once o kwuru okwu throw back at him, inwe showdown. Mana o nwere nwaanyị nwere ike iwe ikwu enu kwuo ana ọ dị ekpe igbo okwu. Mana o nwere nwaanyị ọnụ ya na-abụ ile ncha. Ihe niile na-abụ ihe mmadụ na-agba kwesịrị ịmụ onwe ha. Ị nwere ike ịsị m na ndị mgbe gboo na ha emere courtship and so on and their marriage work perfectly. Ihe kpatara o ji wee work oge a bụ na families nwatakịrị ọbụla na-ebi ndụ etu family ya si ebi and na-aṅa nne na nna ya ntị, ọ dị aṅa ndị ọzọ ntị. Mana ị nwere ike ịnụta dị echi enyi nwaanyị asị gị ka adịghị osi na wee kọntraktọ o ji ele ahụ ịma na obu nwaanyị wee jee hotel. Gị nwa na onwe gị pụta ije fight ba dị gị based on na alo enyi nwaanyị tụnyere gị, which nwere ike ọ bụrụ na ọ bụrụ eziokwu. And once you become violent to your husband, maybe accusing him what he did not do, marriage a break ya. If na marriage enwere formula eji anụ ya, enwere formula, because na formula bara onye nwere ike ọma abara onye. Ihe dị mkpa bụ mmadụ na-abụ a ịma character wise, are they compatible? Are they reason alike? Are they going the same place? Did they have the same vision? Ihe abụ ihe dị mkpa. So ihe amụ character wise of individual onye ọ bụ gịnị ya, nke a bụ ofu. Then nke ọzọ the spiritual aspect bụ ihe afa or prophetic ministration ozi nwere ike compare. Ebe ị na-achọ ọ bụrụ na inume onye a ndụ gị ọ ga-adịkwa, a ga-enwekwa long life. Family na-eje na ya ọkwa family nwere long life ka ọ family na-anwụ ọnwụ mberede and so on and so forth. The spiritual angle bụ ihe afa ga-agwa gị. Anọ ọnya ka ị kwesịrị concentrate. Na nwoke a nụrụ nwaanyị mecha anya na nwunye eso okwu ha divorce does not mean na ọnụọgụ na ọ ga-aga divorce, because na ihe mere onye na nwaanyị nke ọdọ ji divorce nwere ike onye eme na nke gị. Maka o nwere ike nwaanyị nke ọdọ bụrụ onye tụsara ekwu okwu 10, mana gị nwere ike bụrụ onye na-adị quiet kama ijiri nwayọ at the right time ship in ya discipline.
onye mmadụ ka onye si eme ọ dabara ya na ibia. Onye ọbụla nọ n'ụwa nwere onye ọ ga-adaba anya ya, mana ọ pay attention ịmalụ ebe onye a si wee gba ọrụ ma otu ihe onye a na-asọ mee diwu ya. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a maọbụ n'ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672 or 08138243871. Let us pray. Ekwem ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Oke Pụrụ Ime Ihe Niile be with you all. May you be protected. May you be favored now and forevermore. Ya gazie. Udo dịrị ọnụ.